no nwere ife na-eme, nothing dey happen. Onye nwelu cockroach na cupboard ya na atụ egwu gọọmenti investigate ya. Ọ bụ na gọọmenti invite him for investigation, I will go. Onwere ihe dị bad in the video, and the video a video of 2023. Ana m ekele ndị kpọọ m n'ekwentị, ndị chat mụ na ndị na-comment in favor of me, na-asị m Igwe Credo kpọọ ya mbaba ka o butuo the video. That video was posted on the business platform of Yambaba Content Factory. And where am the right in your order to pull down the video? Do you understand me? Also, Mona Yambaba ma ihemelu eji made that video. And as long as I'm concerned, interview in Yambaba Content Factory, one of the best things that happened to me in this life. Mako that particular company in platform to say the truth and nothing but the truth in 2023. That company in platform to speak my mind, the whole truth about what transpired in the past in 2023. I am not afraid of government inviting me for investigation. Onye cockroach in his cupboard. Now are they afraid of government inviting him or her for investigation? I am as white as snow. I am as white as snow. Maka ndị ekworoju na social media, nyamelu nji wegu unu si unu, no mwa wumpunu. If you enemies of my progress, I will always be 100 yards ahead of you people. Happen government ka all the area, okay, all the area deka I protect the life and properties of citizens. Ime soludo neme amaka. Agent program na Authority FM today. As early as 7:30, Analogoma Authority FM today to speak about the new security outfit Soludo wepute. Iye Soludo na-eme amaka ndị nya jisi ike. Onye chere mma ga-achịkwakwa ọzọ. I am not in any way afraid of the government inviting for investigation. If they see me, ọwụ na ba na-eme anya ọ dịka ihe na-eme na ha ghọtachara. Ngị nwa onye na-ekwu okwu, ọ bụ na ihe na-eme adịchara mma n'anya. Government may invite JJ Zaoku, JJ Zawai, Ewan also, Zawai. Another man says, I know everywhere. My number deleted in all social media platforms. I won't know Lugolum no more Kolu, I investigate, say they investigate him. I won't even a cockroach in your cupboard. Mbaki here to government for interview and investigation. And mala investigation abro just ije natabo ozugbo. Aye investigate your account. Malu ka ego si abata afu. Investigate your business. Malu the business ị na-eme na-enye nya bụ ego afro na your account audit. Aye investigate your social media platforms. Malu ni say instigate violence and war to the general public. Ejenebe nwe na alụ ọrụ isi na ị na-eme dibia ma ọ na ị na-eme eze nwanyị ma ọ na ị na-aka ụka. Investigate kwuo your environment. Then aje n'obodo iju ese. Igwe obodo ya dịkwa aware of iri claim na ị na-eme. PG obodo ya dịkwa aware of iri claim na ị na-eme. Security outfit obodo ya dịkwa aware na iri claim na ị na-eme. Check your record, check your database. I see so many of you happy that Nandi not under investigation anatabe. Onwere onye atọrọ ngo, onwere onye amalu amwelo handcuff n'aka. O ibulu osu onwe ije, akpọ yiza. If you listen na ebe no kwataz na ndị mmadụ put to go pressure 2 months. Ijilaka ije, you need ka akpọ. Ịma na ị na-eme dibia na dibia wụ ọrụ ị na-alụ na ịbụ a native doctor, bụla ọrụ bụla ebe isi eli nni. Kunye je na gọọmenti ka ejeje mmalụ ka isi kwado. Onwere onye ya anwa atụ ihe na nga ma na prison na ịbịalụ for investigation. It is an open investigation. Onwere onye na-ama handle ya, onwere onye na-apịa ọkpọ n'anya, onwere onye na-etinye iwe. Ọ mgbe a chọgidezi chọpụta na o nwere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ ka ihe ebido sawa ụgba. So onwere onye egwu anara atụmasị ndị na-akọment yeri a na drop comment.
onwere cockroach dị na this cupboard. Ọwụ na itinye arụ emeye m gosi ya ịfụ nke ọwụ na ịjụla ese akọwala gị ka o si bịa. Onwere mmụọ mbute ma ọwụ onwe netin ibe mma nwụpụta ụtụtụ ewenye m ọjị wenye nzu kpee ekpele ịbịa be m ewepụtelu m gị ọkwa nzu m wepụtelu gị ọkwa ọjị m ịchọ ka ife ọfọ m mara ọfọ dibe nna m nji ekpe ekpele anyị ejebe n'obu elu ọ na-ebu ebupụta ọfọ ike nga agụ nkwọ ife ọfọ ike nga agụ nkwọ ịjụ ese n'obodo agwaghị na yes ibe awụ obu ndị be akụ nne ihe awụ obu ndị be okoye akụ nne ịchọ artifacts ndị eme ihe na-eme na-epostu online ịbịa na ọdịnala museum nri gosi gị the artifacts both my content na-create and other things. Anara m ezo onwe m ezo so maria amalụ so na ndị a niile na-ata muri ị na-eme onwe gị ị na-emela onwe gị esoro m eze anọ m Anambra anọ m Ọka ịtazi na muri onye nwere cockroach ndị cupboard wie ya na-ezo onwe ya ọ bụrụ maka mụ Igwe Credo anọ m so ndị okwu na ụka unu ejezi na kọmentị na-eme nke ụwa da na-ata against different government appointees mụnwa Credo nọ ụwa niile ma ihe na-alụ ibe na-alụ ezola ezo. I am a graduate of history and international studies were ezigbo result pụta for as long as na ọrụ adịrọ na obodo anyị aka ji talent na-enye onwe m nri na-create content online na-eri nri na-eme buying and selling of cars and properties. Bulu a rector signed under different real estate companies from 2023 22 till 9 currently with Jurimo real estate. Onwere ibe zolo ebe Credo no so ịgbakasị na ịtazi na onwe gị amụsụ si na Credo ka ị na-ata amụsụ anọ m nwere ibe na-emeni gọọmenti na-alụ ọrụ investigation are going on ọwụ na olo jeje zaa ụgba aka kolo ịkọwa ọ bụrụ na olo meje m zaa onwere ibe zolo ezo n'okpuru anyanwụ ajụ ese n'obodo ịmalụ ka omume isi wee dị n'obodo malụ ụdị ndị gị na ba na-eme ka ile kedu ụdị ndị na-achọta gị iwu onye na-akwụ ajọ nkwụkwụ nwere ibe dị na-ewu so ndị na-agbagharị ọsọ ndị na-atụgheri egwu na ndị na-akọgheri ọnụ na soshal midia unu na-eme onwe unu ya mbaba na-eme biznes ya ọchị post 40 times na postuo nwere ibe ntiri na-ewu ma mụnwa Igwe Credo na-agwa sị that I am as white as snow ịchọ verify bịa verify ya m onwere onye nji nke onwere onye ejire m enwere a single soul nji 1 naira ma onye ji m ya akwụ m ụgwọ oji m. Ana m ekene gọọmenti soro udo na-ekene ndị tiile aka fụ na Anambra State dị mma Asaba ka nnọ mana mgbe ebidoro ibe security turn around a mfu na obodo anyị ya dị mma wee natala and onwe ka m na-esinyelụ gọọmenti aka ka afụ na obodo dị mma will do it. I am a good citizen of Nigeria and Anambra State and a representative of Igbo culture and tradition. Abụ m nwanre na Adama. I can never ever denounce or nnọkọta etu nnọkọta anụnwa nsị na m abụrụ ọzụkwa onye Igbo na m anaghịzi eme ọdịnala. Ana m eme ọdịnala and ana m eme omenala nri. And whatever I do, whether in outside or inside, I can defend it. Abụ m nwanre eji ọdịnala na omenala wee mara anyị bụ nri. I can never ever denounce or pụtasị na m abụzikwa na m achazikwa ọcha. I speak for myself. So echere na o nwere ọsọ na-achụ Igwe Credo na akwụ m gọọmenti lụba ọrụ ha na-alụ ha na-eme ọfụma and the peace and prosperity ya abịa na Anambra State. O nwere onye ya egbochi nwunye. Nobody is above the law. Gọọmenti kpọọ oke izoku. Stay connected on this channel, share this video, like and comment, drop your thoughts on the comment section, subscribe. Thank you for watching. God bless you.